nke onye chiri na zere. Oge ọbụla ị na-ege okwu m n'ihe ndị m na-akụzi, ife nchọ ka ime bụ nke nwa ị na-atụgharị uche, were akọ na uche gị wee tụgharịa uche n'ihe ọbụla m kwuru. Eji na okpokoro isi gị, maka iwere okpokoro isi gị nwere ihe ị ga-aghọta. Na ife m na-akụzi bụ ife ga-enyere gị aka n'ọdịnihu, ihe nwee ike wee dịrị gị mma ka ị ghara ị na-atazi afọ. Maka na ihe ndị ọcha mere anyị bụ echeta ebere. Fariri ndị ojii risisi anyị, fenyere anyị chenji. Ha bịa gwa unu n'okwu ha dere, okwu agwọrọ ọgwọ bụ Baịbụl, wee sị unu na Jizọs, na onye chọrọ ịmata nna ya not through Jizọs, na ọ ya ha gara direct not through Jizọs. Ịjụkwa n'onwe gị ajụjụ, before eke Jizọs nwa ederede n'akwụkwọ, kere onye ha na-ekpeburu bụ ndị Joseph Wakọwa ka a na-akpa eke, ndị ha na-ekpeburu before Jizọs wee mebe exist. Ịnọkọtakwa jụọ onwe gị, unu amara na ndị ọcha jidere unu, confuse unu, maka na ha bịa jide nne na nna unu wee gbusisia ha, amara ife ha ga-eme, maka na ihe ha mere ajọ ife. Ha amara ife ha ga-eme wee kpuchi ife ha mere, ma wee were Baịbụl wee weta. Ọtụtụ ndị a niile na-edifend ndị ọcha bụ ndị so na ndị egbusiri oge mgbugbu ahụ bịakwala ụwa ọzọ. Ma still ha na-asọpọtụkwa ndị a n'ụwa. Na-eche echiche ka ịghọta na o nwere ebe isi na isoro na agbụrụ ndị ọcha. Before Jizọs ahụ ewuwe asụ nnọọ Jizọs Kraịst ahụ a na-ekwu nnọọ nọọ nickname according to ihe ndị Baịbụl na-ekwu. Mana ndị Afrịka bịa pụrụzie n'isi, even na ndị nwa wetara unu ụka mkpụrụ enweghị ka ha si anọkọta nnụ na a na-eme crusade, ma ọ na o nwere ebe n'imegonu ụdị ihe a na-eme n'Afrịka adị m afọ ya na nke ndị ọcha. I spend the whole night. Unu akazia ndị nwa dere unu akwụkwọ okwu agwara ọgwụ, akazia ha mazi ife dị na ya. Ife mere ọ bụ ya mere ihe mere na onye ọbụla onye chọzi igbu ndị mmadụ wayo owuru Jizọs. Na ndị a niile n'elu ọgwụ amaokwu, n'elu ọgwụ siri mfit mana ọha ka akpa akpụ, n'elu ọgwụ ka ịṅụọ ka nwoke wee nye gị ego, ka ịṅụọ ka iwee narụ nwaanyị di ya, ka ịṅụọ ka iwee narụ nwoke nwunye. Mana ọha wee na-ekwu otu Baịbụl, na-ekwu otu Sam na peji ha, na-emume ihe dị aga, bikos afụgo na ndị mmadụ ụwa dị achọzi ebe a na-ekwu eziokwu. Na ịchọ anyị nweta ndị ojii fọm ha asị were Baịbụl were Jizọs, na ha ga-ekwe gị. Ife ndị ọzọ ị na-emezu ha chọzikwa ya, ma wọns na Jizọs adịghị ya, wọns na onye a na-emenshọn Jizọs na-ekwu otu Baịbụl. Ịnọkọtabe jụọ onwe gị ajụjụ, ọtụtụ bụ ọgwụ ikocha n'aka nwoke wee nye gị ego mere na ịnụbeghị di. Ọtụtụ bụ ọgwụ igocha na-ate n'ikpu ka onye ọbụla laa ka ọ na-enye gị ego, ka ọ na-eme ihe ọbụla ikwu. Mere na ihe na-esiri gị ike taa, na o nwere ife na-agara gị agarị, na ọ na ọchịchị mmadụ adịghị enyere gị aka, onwe onye na-ekwute okwu ọnụnụ n'ebe ị nọ. Igoro ọgwụ ka ihe etinye n'ahụ, mana agwa ka esi wekwa na ihe su enu. Maka na onye a na-akpọ Jizọs emechazi ịsụwazịa ụchagbu na-eru n'ikpere, na-eyi uwe mwụda, na-achọzi onye na-emezugbo omume. Ma mgbe ị na-agba iche na mmadụ bụ ego, na-agba akara ohere, iche echiche maka ọdịnihu.
tụsasị ozi a na-azụ ka ndị anụ na-ezuzugharị na-ego ọgwụ ọnlaịn na-eme ife dị agha ka echetakwa na echi na ọ bụrụ echi ka ọ chọba onye ga-eso etawa afọ ihe o metere, maka na ụfọdụ ga-aba mechaa echefuo. Ka ichetara ife ọbụla ị na-eme nwekwara ụgwọ ọrụ. Mgbe igotechara ọgwụ ka i wee nwee amaokwu, onye ahụ na-eresi gị ọgwụ ọ dị aṅụkwụ ya, mana ọ na-eresi gị ya na-esi na-eresi gị. Mgbe imechazị mgbe oge ị ga-anụzi nwaanyị amụghị ama na-akwụzi ọtọ, enweghị ihe na-emezi ịbụrụzi ya 2 seconds man. Mgbe ahụ nwunye gị ebido gbawa n'ezi esi na nwunye gị na-eme nke a na-eme nke a, na ọ na-echi na ọ na-eme nke a, ichefu ife niile ime kọwachara enyere ama n'ụgwọ ọrịa ka ya na-anata. Ụfọdụ ụmụ nwaanyị igocha ọgwụ ma ndị na-eto n'ikpu ma ndị ị na-aṅụ aṅụ gbuchaa akpa nwa mgbe ị nụrụ di nwa ya amụta nwa, esi na di gị na ọkwa di gị ma ọ na ndị vileji na-achụ gị. Agwara m na onwere ife ọbụla na-eme na ndụ mmadụ ma onye ahụ amaghị maka ya. Maka ife ọbụla ife ọbụla nna gị metere, ọ bụrụ na ịmata onwe gị ị ga-ekepụtawa onwe gị. Ma ndị na-afụ ọ ga-abụ ife ọbụla i mere onwe nke na-aga aga, ịchụ aja elu chaachụ onwe nke na-aga aga bụ ife ngụaji aka metere onwe gị. Abịa were Jizọs confuse oge, mmadụ na-eresi gị ọgwụ ka iwe nwee srinfit ka ị nwee amaokwu ka ị na-arasị na be n'okwukwe onye agha ka akpa akpụ. Onye a na-eme ife niile a ghara inyebe ụmụnne ya aka, ihere ama na ego ka ọ na-achọ. Ọ bịa ọnọkọtakwarụ ka ndị mmadụ eberatagwa okwu otukwa Baịbụl si na mmesa m nke a ma ọ chọọ ofe ihe si unu mee ka o nwee ike wee nwetakwa population. Maka na afọ na ụwa achọrọzi ndị Afrịka, ndị Igbo, onwezi onye chọziri ebe ọ ga-ata afụfụ na ebe ọ chọrọ ebe ọ dị ọsọ. O chefuo na nwere ife ọbụla ị ga-eme n'ụwa ị gara ata afụ. Ị na-anụ onwe gị n'iyi echi chọwa ihe na-eme gị. 90% of ndị nọ n'ụwa ndị na-ata afụ bụ ife ha metere onwe ha maka oke ọchịchọ. Efu ndị pastọ ekwu ha sosi ebe ọ na-ekwute efu ya a na-akọwa gbasara di na nwunye ka esi ala nga ka esi ihe agwa ndị mmadụ eziokwu. Ma ndị ga-abụ abịa eweta ihe postu ebe na ha na-eprishi na ihe a na ha na-eprishi online, iwere akaụntụ nọmba eti. Agwa m na ife niile gbasara ụka na ndị ojii bụ fake. Ife a na-eme maka oke ọchịchọ, maka ife a ga-erite, wee na-anụ ụmụ nwaanyị ka a na-ana n'iyi na ụmụ nwaanyị ndị anụbeghị everywhere. Ị na-eje ụka, ị na-ekpe isi na Jizọs ga-emere gị ihe niile, mana ị na-eji ego ọgwụ ka nwoke wee na nwoke ahụ ka ọ ghara ịlapụ nwoke ahụ ka o wee nye gị ego. Ị na-eji ego ife a na-agba n'aka ka o wee nwetara gị ife ka o wee nwetara gị favor blessing. Mana Jizọs ahụ emeziri gị ebe ọnwụ na emere itinye aka na-ebutere onwe gị ụchụ echi niile chọwa onye gị na a ga-ata afụ. Tụsasị ozu ya ka o ruo ndị a na-agbagheri ndị ka na-anọdụ ofu ebe ntị. Zikwa ndị otu ka a na-esonyere m. Adị m eme gị ife nna gwa gị bụ eziokwu, adị m eme gị ife ị ga-achị ọchị na ya, nọọ ife ga-abalị gị uru ga-enyere gị aka n'ọdịnihu ịbụrụ mmadụ. N'ọhịa nkụzi m bụ maka ya, na mgbe ọ dịrị gị mma na ọ ga-enye m obi aṅụrị. Ka ị ghara ị na-emete onwe na-eme ife na-ata gị ahụfụ, ibi echizi aka ịchọgbozi onye na-eme gị. Agwa m 90% ife ndị na-ata afụ n'ụwa bụ ife ha metere onwe ha. Maka onwe ife ọbụla ga-eme na ndụ gị ọ ga-esituru yu. Fie aka na-ama n'anya n'ife ọbụla ị na-ekweta online, ewere Baịbụl a wee na-edesi iwu na-akpọ Jizọs. Ịya afụ ndị nọ na-egbusisi mmadụ ha na-akpọ Jizọs. Maka ndị mmadụ mana na ebe ọbụla akpọ Jizọs na o nwere ike nọ na ya, na ebe ọbụla akpọ Jizọs na onye ọbụla ga-eti isi na onye ọbụla ga-anabata. Mana ebe ọbụla a na-agwazi onye ọbụla okwu ga-abara ha uru, ihe afọ ndị mmadụ onye ọbụla na-agba. Maka ndị mmadụ eziokwu, ndị mmadụ achọghịzị ịma ihe gbasara ịnụ maka eziokwu nọọ ife a ga-enweta ozugbo ahụ. Mgbe a kachaziri rụchazie 40 50 na-agbaga na bazie mmiri pọs nwa ka gịnị, mgbe ahụ ebidozie
uche ha bịa natawazịa ma ọ dị too late. Mana nkụzi na-akụziri gị ọkụkọ eji wee na-akụziri ife ga-enyere gị aka ka ị ghara iche ngaramarụ n'ọdịnihu. Tinye ife ọbụla nke m na-akụziri gị n'ọkụ nyere gị aka, like ya, share ya, ka ndị ọzọ nwee ike o were tụkwa ndị ọzọ ntị, ka ha nwee ike mezu ụzọ ha. Maka onye ọbụla bido kịta bido na gboo ka o wee dịrị gị na mma.